ekenekwa gị but ndị na-ege m ntị biko na biko let us gather hand and pray for Ijele. Ekpele just onwe ya bụ gather hand and pray for Ijele because now the Nigerian Chief Judge ajisi ike now succeed na this striker ha chọrọ ịgba maka na onwezi case ọbụla ya dị face case ọbụla ya hold couldn't well idea. There is no case that we hold. That's not till December, till September. Can you imagine? Till September. I can go June, July, August, September. In 4 months time, can be the trial. No wonder she worried you were also. No one knows you hey. Kita can now. So Nigerian Chief Judge, go and verify the news. The news is all over the internet. So by the first time on for the was open for this thing, one nine workable with the bottom knees. See Jesus. How is he going to survive? So I get the case until September. Where I resume all over. Oh yeah, Haneku. Onye na kotere ogodi ekotelia. Na ndị a na-asị ya idele right down nwere ihe na-eme na kedu ebe ha nọ ha yesokwa gị nọ na nga ha yesokwa gị pass this trials and temptation because by the time emegide ha ba next year match akwa 1 year because abaha na September keta gidi October November everything adigo stand still till February again. Because onye ọbụla ekpara aka onye ọ na-achọ ego December abata January asị gị no say we just come back gidi before eme January agwụ ma ndị ya akwụ ụgwọ akwụkwọ na-akwụ ndị na-renew house rent na-renew ndị a na-achọ n'ọrụ a na-achọ ndị a na-eme employ ọfụ na-eme employ ọfụ just na-eno ihe ignorance till mmadụ ibie n'ime just because you want to please people, just because you want to stand on top, just because na no nwere ihe ị na-achọ ọkụka ka ikobe aka n'elu na-ebuga na ya kita ndị chief judges, the whole judges of Nigeria, ndị high ranking si na ha na-aga break till September. So onye ọbụla nwe case kita nọ na court, especially ndị nwe prominent case nọ na court. So no more ibe bịa court. Aya na-atara you na komkom kpọkpọ. Very dark man enwegbukwa onwe ya na lọkụ. Very dark man je tobali chi ya mma. Ono na kịta ọ ya eje nnọọ mara ihe ọ na-efe ihe ọ dị lo ya atụ. Ya je tobali ya mma because it is not easy. And ekwudo okwu Ijele but be risky. Okay, in case sentence, okay, 6 months. Okay, yeah, 6 months. Okafọ. Very dark man je kenebe Chukwu. No potago. She were muziki no kulo onwe ya muziki on till December because na court aya ha na-hold is on. Then what will be the fate of our brother Mazen Nnamdi Kanu? What will be the fate? So ka na-ekwukwa nke a ka na-ekwu ọzọ. Ka na-ekwu nke a ka na-ekwu ọzọ. What will be the fate? Ebe ndị judge because o metụta isi o metụta ọnụ. What is the fate of our brother Mazen Nnamdi Kanu now? Igbo ndị ọma na-ege m ntị. Nya udele ya nọkwu na nga from now till September. Nke a ọpụtazịa nwezi ike next week na no news na no need health, no need nke no need nke ọzọ na health ejika wee na-efeli or no offense wee kwa na again. Nke enwekwu ihe emeli etelu ugba etelu ose ya nọkwa di ya. Etelu ugba etelu ose ya nọkwa di. I told you people from beginning, go and start begging these people jikesa. Slow your pride, swallow your pride. Can this slow you swallow your pride and start begging people jikesa no. Because gini you never can tell. You never can tell. Nya neze ihe na-eme kita. Asụkwa ka m weta news ahụ because ma ndị na-achụ aja na mmiri n'obodo Igbo na-atụkpi €100 ma ndị na-ebe ha na-eme ihe na ha na-eme na-akpọ iyi up and down. Udele dịkwa ready, udele ya makwa di ya. Ma nke na obodo Igbo na-asị you wanna gonna. Nya dịkwa ready. Ndị na-contribute ego nne dịkwa ready. Because Lagos ọ nọkwa no man's land. The only thing happen ha n'ọnụ bụ you know say na Lagos you dey. Akwọ na akụ si ebi. You know say na Lagos you dey. Mother na language na cell na cell.
ndị jọji na-akwado ịgba strike 3 Septemba. Ọmalịchi unu na-efe ịmalịchi unu na-efe jenu jee yọbụ ya ka ama ka isi convince ndị a ka ha daga na dị strike, because na ha ga dị strike abụ ha na-aga ma onye ukwu ma onye nta ya eketa ọkịa. I'm just saying, ndị oti mkpu ndị raidor ndị isi in high spirit na-akwadokwa ịnọdụ ya till September if care is not taken next year. Ha because judges so jewe ha nwana most people eje chọọ ọlụ ọzọ ha ya na-alụ wee na-ekip body and soul together. Anyị ha na-eje till case ebido. At least onye nwekwa by then you give more room for more evidences to come out. It gives other people more room to submit other applications. So akwa ka unu na-anụ ya. Asịka m ka m wetara unu news ha because na gịnị mere na ọ na-akwa na-afịa arụ ọfịaba arụ. Ka ọ dị nụ, bye bye nụ.